Ndị Igbo, ekene m unu. Nke onye chi ya zelu. Afa m bụ Ada Ebubedike, Ada ndị Igbo. Biko na achọrọ m ka anyị kwuo okwu gbasatara ana. Ana ka anyị si na ya pụta, ana ka anyị ga-anachi ihe. Ka anyị na ana na-enwe mmekọ. Anyị na ana na-enwe mmekọ, o nweghị ihe ga-eme anyị. Anyị na ana na-enwe mmekọ, ifu na onye akara aka ya ka eji ekwu na onye a bụ son of the soil. Anyị ga-arapụ ụmụaka ka ha na-egwu egwu n'ana. Bikonu, ndị be anyị, onye nwụọ n'ana ka ọ na-abụ ọ na-aba. Ka anyị na-ana anwewe mmekọ kịta anyị ka dị ndụ, na-akọ ugbo, na-eme ihe ọbụla anyị na-eme n'ana. Na anyị ga-akwụsị ikpuchi ụmụ anyị n'ime ụlọ, hapụ ha ka ha na-apụta, kachasị kịta ụlọ akwụkwọ mechigo. Ka anyị hapụ ụmụ anyị ka ha na-apụta na-egwu egwu with ụmụaka ibe ha, ka ha na-azụ ụkwụ n'ala. Enyezina akpụ ụkwụ, eyizina ha stockings, ha pụta n'ilo zọba ụkwụ n'ala. Onye ọbụla zọba ụkwụ n'ala. Bikonu, ndị be anyị, biko, ana m ayọ ayọ, ịnata ebe ọbụla ije nata n'ụlọ, zọọ ụkwụ n'ala. Mmadụ nwụọ, si etinyezina ya na ini ete plaster ma manya tiles. Mmadụ nwụọ, si nie ya ozugbo. Ọ na mmadụ nwụọ ya garịkwa na mbọchị 3, si nie ya ka ọ naba, ka o wee nwee ike ịnachitekwa azụ. Igbo bụ Igbo. Ọ na-abụ onye mụọ nwa, ajụọ mụ nne ya bịa ka nna ya bịa, maka na ọ na-abụ anyị nwụọ, ọ bụ na onye a metere ọfụma, ọ nachitekwa, Chukwu enyere ya aka, ọ nachitekwa, chi ya kpochite ya. Bikonu, bikonu, hapụ na ụmụ anyị ka ha na-akpụ ihe ọkpụkpụ, were ihe eji aja na-akpụ ka ha na-akpụpụta, ka ha na-akpụ ogogo mmiri otu anyị si agba mgbe anyị pere mpe. Ihe niile a niile bụ ihe nyere anyị ike eji asị ihe mere ndị Igbo ji kaa aka. Aja anyị na aja bụ ofu. Hapụ na ụmụaka ka ha na-egwu egwu n'aja. Ndị nne na nna, gị na onwe gị ga na-egwukwa egwu n'aja. Onye ọbụla metụwa ụkwụ n'aja, zọba na ụkwụ n'aja. Biko na ụmụnne m, biko, ka anyị machiekwa otu anyị dị. Ya bụ omenala. Omenala bụ gị na aja na-emekọ. Omenala abụrọ nsị na aja. Omenala abụrọ mmọnwụ. Omenala abụrọ igbu mmadụ. Omenala bụ na gị na ana na-emekọ, ịkọ ugbo, egwuregwu, isi nri, ị na-ana anụ. Bikonu, ka anyị nachiekwa na otu anyị dị. Bikonu, ihe eji mara anyị, ngwongwo eji mara anyị na-akụwasịsị. Mana ana ndị anụnwanyela anyị akpụkpọ ụkwụ, o nwere ihe ha ji baa ya slippers. Slippers bụ na ọ na-eseal connection anyị nwe with ana, nke a na-akpọkwa ceiling enu, na-eseal connection anyị nwe with enu. Ya bụ na ị ga na-apụta ilo, ị ga na-anọ na nature, ị ga na-apụta ilo mụọ, ịpụta, ị na-azụ ụkwụ n'ala, hapụgodo akpụkpọ ụkwụ, zọba ụkwụ n'ala, na-akọ ugbo. A sị na aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Anyị na-ana nwee connection, gị na ya na-emekọ, ọ na-adịrị gị na mma, ife a na-agazili gị. Ihe o ji dị ka anyị na-ata afụ bụ na anyị na-agbazi enu enu, anyị ada azọzi ụkwụ n'ala. O nwere ihe eji akpọ anyị son of the soil. O nwere ihe eji asị mmadụ n'elu anya ana, n'elu anya ana. Ọ bụrụ na ị na-ene anya n'elu, asị na ị na-achakanye anya n'elu. Ị ga na-enelu anya n'ala ka ị wee na-enweta ngọzi si n'ala na-apụta. Ihe niile Chukwu nyere anyị, o zoro ya n'ime ọhịa, zoo ya n'ime ime ana. Igwugide ana, igwute oil. Igwugide ana, igwute gold. Igwugide ana, igwute diamond. Ihe niile niile nọ n'ime ana. Biko nu, wetute n'anya n'ala, ndị be anyị. Biko, na-egwu na egwu. Biko, na-egwu egwu. Anyị na ụmụaka na-egwu egwu, ọ ga-adịla anyị na mma.